ndị bi na Ụmụọkpala village na Enugu Ukwu na kansụl njikọ ọka na Anambra steeti na-enwe nna nwere dịka nnukwute omelọra n'obodo ahụ bụ Maazị Obinna Anekwe malitere olu okporo ụzọ dị 1 kilomita na ụma 5 bụ ya bụ olu okporo ụzọ anụnwa ga-emetụta bụ ebe obi bụ Maazị Anekwe wee rugide wepụta na Old Onitsha Awka Road by Ring Road Enugu Ukwu. Ngozi Obileri gara ebe ahụ pụtara anyị akụkọ. Maazị Anekwe onye bụ onye uru ogbu mana ọ rụrụ ụlọ n'Ụmụọkpala nri bụ onye bidoro ya bụ ọrụ nke ebumnobi ya bụ ka ọ belata ahụhụ ndị mmadụ na-ata n'ihi otu ụzọ ahụ jọgburu onwe ya siri dị ka a na-ewubezi ibido ọrụ na ya bụ ụzọ ka onye isi ọchịchị nchere oge nke njikọ ọka bụ Barrister Clement Agụiyi toro ya bụ nwa amadi bụ Maazị Anekwe maka mkpebi o kpebiri inyere ma bute ọganiru na obodo ma rụta aka mkpa ọ dị mmadụ iji akụnụba o nwere wee mee ihe ga-abara ọra mmadụ uru karịa iji ya wee na-akpagbu ndị mmadụ. N'okwu nke ya ka onye ji ọkwa kọmishọna nke na-ahụ maka ego bụ Oriakụ Chiamaka Nnake na onye na-anọchite anya ọgbanta vootu njikọ ọka nke mbụ n'ụlọ omebe iwu Anambra steeti bụ Honorable Chidiebele Ibemeka gosipụtara afọ ojuju nyegara ya bụ nwa amadi bidoro ọrụ na ya bụ ụzọ ma dụọ ndị ọzọ ka ha lee ya anya n'ihu na obodo na-aga n'ihu. Onye eze ọdịnala nke Enugu Ukwu bụ Igwe Rafa Ekpe nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ ndị ụmụ ụkwụ ya bụ Chief Clement Nwafọ na onye isi obodo Ụmụọkpala nri bụ Dikin Henry Okafọ toro nnọọ nwa ha nwoke maka ịzọpụ ụkwụ dike ahụ ya nakwa igosi obi ebere na ihe gbasara agamnihu ndị be ha ma dozie onye nyere ya bụ ọrụ ngo ka ọ rụọ ya ka o siri dị. Nnukwu nwa ka ọ nwere ife ọzọ Enugu Ukwu ya ekwu n'isi ya na ụrọ anakụ nwa jide emenye gịnị ebe Enugu Ukwu ya ekwu n'isi odogwu anya wee mụtara nnekwu nwa na-eme ngala n'ụtụtụ na-eyi ume n'abalị ọkwanị ya. Na nzaghachi ka Maazị Anekwe nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ nwanne ya nwaanyị bụ Oriakụ Ifeọma Anekwe kwere nkwa na ya bụ ụzọ ga-agafe ọnụkụ obodo 3 ma bụrụkwa nke a ga-arụcha tupu ọnwa Disemba gbaa 20 iji wee tụnye ihe o nwere n'ịkwalite ọnọdụ obodo. Ihe bụ n'obi anụ this road bụ ezigbo ihe dịka Baịbụl si wee kwu na onye ọbụla nweta ezigbo ihe na ezigbo ihe ya aga ya ọ nwụ ụdị afọ ihe afụ mmadụ ibe ya aga na-ata ọ na-anabeghị uche a na-echi ya ịnecha anya isi ka iweta n'ihe ka ihe dị maka na ụzọ ihe o ya ebutere ime ụzọ ya emekịta enwe biznes ife ndị nwere ana ebe a na ha etinyecha ego na-enwego ezigbo ụzọ so n'ụzọ ya etinyere o ya ebute ezigbo ihe onye na-anadị uche ama nnechi. N'okwu nke ya n'aha Cotaps Engineering Limited ka Engineer Jacob Enaini kọwapụtara otu ụzọ ahụ ga-adị ndị gụnyere na ọ ga-enwe ọwa mmiri n'akụkụ na-abụ nwekwe obosara ga-abụ mita 7 na ụma ma nwee ihe ga na-egbochi mbuze ma kọwapụta na ya bụ ụzọ ga-enyekwa aka ịkwụsị agbakata echere na igbu oge ndị mmadụ na-eche n'ụzọ ndị ọzọ gagara obodo ahụ. Ọ nọkwazi n'oge ahụ wee kọwa na ọ bụ ezie na ha nwere ihe ichere aka mgba site n'ịkwatụgasị ogo aja ndị mmadụ wuru ma kwuo na ya ga-arụchapụ ya bụ ụzọ otu esiri gwa ya ma rụkwa ya ka ọ bụrụ ịgba. Site n'Enugu Ukwu, abụ m Ngozi.